egwu ọmụ Igbo ọrụ na egwu ahụ na Instagram ma ọ bụ abụ ewu musi ije agba agba ya maka na ife a na-eme ka eji ekwu ya ọ bụ egwu ka eji mara anyị a wụrụ si na egwu a ka anyị ga-eji egwu ka anyị ga-eji chi aza ọ bụ egwu a ka anyị ji eje Igbo obi awụle anyị na-egwusi nwoke na nwaanyị bịamali egwu a ije agba agba ya ọyọ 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 waya waya Akulu oke nwa m Igbo bụ anụla ọnụ oke nwa m Igbo odogwu m Igbo bụ anụla ọnụ ọrụmọnwa na m ha ọrụmọnwa na m na-agwala ọnụ ya nwa m ụlọọba nọgwana ya nwa m ụlọọba na-agwa na mbara nwa m ụlọọba na-agwa na mbara okwu nwa m ụlọọba bịa ọrụmọnwa na m na-agwa na mbara odogwu ochi nyela eze n'ụwa nwa m ụlọọba na-eti egwu odogwu ewu dogwo mụ na-agwa na mbara dogwo nwere obi n'ụwa nwanne m ụmụ na-akwa egwu dogwo nwere obi woluwo ka ji nwa ma mmanwụ ka nwa nwere obi ya oyi Akulu na mara onye bara akụ n'elu ụwa onye jide ego ribe ego ya n'elu ụwa ibiri ka mmiri o n'elu ụwa anyị ga-eri onye bara ego ribe ego ya n'elu ụwa ala ndị bụ okwu nna gwaga isi odogwu nne m ụmụ bịara ụwa ibu dike ndị kongeza bụ nọ bịa nawa kawa nwere obi n'ụlọ ya onye bute nne m nne na wanụ nọ bịa kawa nwere obi n'ụwa itibute nwanne nwoke na wanụ nọ bịa dogwo nwere obi n'ụwa ọma nwa na m na-agwala ọnụ ya na-emerụ ụwa n'ụwa ndị nwere obi ga-edozi obodo anyị nye ka m wuru ndị nwere obi ga-edozi obodo anyị nye ka m bịara ụwa ọbụla nwa nwere obi na-agwa na mbara okwu dogwo nwere obi n'ụlọ ya nwanne m ibute ike ngezi ọbụ nọ gị nawa na Akulu nọ bịara Akulu nọ ga-egwu onye kpalịa nye ka m gwara na mbara na Akulu nọ ga-egwu onye kpalịa nye ka m bịara ụwa ọma nwa na m na-agwa egwu wee chinyela eze n'ụlọ wee chi mela eze ya bụla eze mewa rewa nwere obi n'ụlọ oyi nwayọ nwayọ ajene m ọba aka mbịa ka nnata ọka nwa nwere obi n'ụlọ ya anja gbọ na jọji mmanwụ jọji igwe okwu ọka nwa jọji igwe okwu oke egwu na-akpọ igwe ọmụmụ ọba bịa jọji igwe okwu ka mụ na-akpọ ka nwa nwere obi ya igwe ọmụmụ ọba ọka nwa onye chimeleze ya bụrụ igwe igwe ọmụmụ ọba ka egwu na-akpọ ọka nwa jọji bịa jọji igwe okwu ka dozie obodo anyị nne m nwere obi n'ụlọ ya jọji igwe okwu ka mụ na-akpọ ke nwa nwere obi n'ụlọ ya jọji igwe okwu akwa nọbịa jọji igwe okwu akwa nọbịa jọji onye nwere gị nwere mmadụ bịa jọji igwe okwu akwa n'ọka nwa igwe ọmụmụ ọba bịa igwe nwere okwu ka mụ na-akpọ ịnụlị ya igwe ọdịka ụmụ ọba enwego mmadụ kalesịa nwanne jọji bịa jọji igwe okwu oke egwu na-akpọ igwe ọmụmụ ọba bịa igwe kidozere mụ ọba ka ebili n'udo igwe ọmụmụ ọba bịa jọji igwe okwu bụ anụla ọnụ m daja mụ kelele gị jọji igwe okwu mmadụ bịa dogwu nwere obi bịa jọji igwe okwu agwala ọbịa ka nwa nwere obi bịa ịrụlị ya jọji igwe okwu igwe mmụọba anyị kwuru si gị dozie obodo anyị maka na onye na-ehu nwere ibe na-eme maka na ọ bụ chi uwe nwetara gị si ka udo dị na mmụọba jọji igwe okwu bụ anụla ọnụ m igwe ọmụmụ ọba bụ anụla ọnụ oke nwa jọji bụ anụla ọnụ igwe ọmụmụ ọba bụ anụla ọnụ jọji igwe okwu oke egwu na-akpọ jọji igwe okwu obi jọji igwe okwu obi ọka nwa jọji igwe okwu n'ụlọ ya igwe ọmụmụ ọba ka mụ na-akpọ onye chi mela eze ya bụrụla eze oyi jọji igwe okwu igwe mmụọba a gwuru si ka idozi obodo anyị
maka na ọ bụ echi mere eze ya bụrụ eze odo ụjọ ji gwogwo a wuru si ka egwuzi anyị agaghị ga ka obodo anyị bili n'udo nwayọ ọba ka egwu na-akpọ ọka nwa nwere obi n'ụlịa sọdị nwata nwere obi nwanne m bịa biji mmụọba bịa sọdị nwata nwere obi ka m na-akpọ biji mmụọba bịa biji mmụọba ka mụ na yọ unu dozi obodo anyị na kwululu nọ egwu onye kpalịa biji mmụọba bịa biji mmụọba sọnị bịa sọdị nwata nwere obi nwanne m sọdị nwata nwere obi bụ alụlụ alụmụlịa sọdị nwata nwere obi ka mụ na-akpọ ọkawa nwere obi n'ụlịa bije mmụọba ka mụ na-akpọ odogwu nwere obi bịa bije mmụọba ka dozie obodo anyị n'ụlịa ka nwa nwere obi n'ụlịa na-eme egwu ndị nwa bịa ọka nwa nwere obi n'ụlịa oyi iji mmụọba anyị wuru isi gị fọmadị n'obodo anyị maka na ọkwado nnụrụ anyị ji aga nwayọ nwayọ onye obodo nwetara m efe onye chụpụla biji mmụọba sọdị nwata nwere obu arụrụ ọrụ biji mmụọba arụrụ ọrụ ndị nnekwu mmanwụ ka mụ na-akpọ ndị nwere obi n'ụlịa ndị obodo anyị ji bili ka na-akpọ ndị nwere obi n'ụlịa alọ imozizi nwachi iva ọka nwa nwere obi n'ụlịa ndị obodo anyị ji bili ka na-akpọ n'ogbo nwere obi n'ụlịa alọ imozizi nwachi iva ndị obodo ji bili n'ụlịa gwa mozizi nwachi iva ndị obodo ji bili n'ụlịa akwụlụlụ nọ igwe onye kpalịa ọka nwa nwere obi n'ụlịa alọ imozizi bịa alọghị ndị obodo ji bilie ya nwamụlọba na akwalọdụ ya gbamozisi nwachira n'ogbo nwere obi bịa bịa oyi alọghị mozisi bịa o gbara mmụọba bụ anyị gwuru si n'ife ga-eme ka emosi bi na pịa nwamozisi bụ arụrụ ọnụ nwamozisi bụ arụrụ ọnụ oyi akwụlụlụ nọ egwu onye kpali ya ụmụnne m na akwụlụlụ ụlọ egwu onye kpali ya onye tigbute na ụmụ ndị ụzọwanụ nọkọrọ abụle mmegbu alụ imozizi enyela anyị aka na mụlọba na-akwanya mmiri gbamozizi enyela anyị aka na mụlọba na-akwanya mmiri onye nwere gị nwere mmadụ kalịsịa gbamozizi nwanne m oyi kamọdụ ndị obodo ji nwee bili ndị nwere obi ụlịa n'owuvi senti ileda ụgba ndị obodo ji bili ụlịa gamuvi senti bụ anụlọ ọnụ ọnamụvi senti bụ anụlọ ọnụ n'oyivi senti ileda ụgba odogwu maka nwa nwere obi nwanne oyi visenti ileda ụgba ọgba fenti gị ji eliju ọgba gamuvi senti bụ anụlọ ọnụ ileda ụgba nke bụ anụlọ ọnụ ndị na-eme ji bili gadị na-akpọ ya ọgamụ Vicente bụ anụlọ ọnụ ọga nwa nwere okwu ya gamụ Vicente ka egwu na-akpọ odogwu nwere obi bụ anụlọ ọnụ tami Vicente Ladoba bịala bịa onye nwere gị nwere mmadụ bịa oyi Vicente Ladoba ndị obodo jibili a gwuru si na-akwụlụ ụlọ na-egwu akpali ya ụlọ mụ Vicente bụ anụlọ ọnụ na kwụlụlụ nọ na-egwu onye akpali ya Vicente Ladoba na kwụlụlụ nọ na-egwu onye akpali ya ndị obodo ji nwa kalesịa ya ka mụ na-akwụlụlụ aka gbala na-ebe alụ nọdebe na Vicente Ladoba agbajemisi ka egwu na-akpọ n'ogwu onwere obi bụ anụlọ ọnụ oyi afọ esikiri azụ nwayọ nwayọ ndị obodo jibili a gwuru isi ndozi obodo anyị ife ọma dị n'obodo anyị nwayọ ụlọmalịbati ọkaka ndị obodo ji ụlọmalịbati ọkaka ahịa ewu ke na alụla anyị
Wala malebati okaka aye wuke na dulaye Digo ni bedozo bodaye Nyaka mala bunu Wala malebati okaka Umana zeloje wanyem Umana zeloje kanina boy Oi Wala malebati wanulonu Wamulaba walolo Wala malebati walolo Wamulaba walolo Akulu no ne gwonya palia na malebati okaka Digo nu bedozo bodaye na mumo na wanu ya Ayaga ya ne bugo bodaye nyaka mona bugo Wala malebati okaka aye wuke na dulaye Daga ngeji ngwalu no wada Wala malebati okaka Daga ngeji azwale mogele Wala malebati okaka Aye wuke na dulaye Wala malebati walolo Alebati okaka Women as large na namu Hey Akulu na maronye baraku nenu Akulu no ye wonya waya Ikolo ya nenu Akulu no ye wonya waya ikolo Onye bare goli bego ya nenu Onuma wana mu walonya ovidio ewu Alusi egwa na mu na walonya ovidio ewu Egwebule mu na nwata kele ovidio ewu Egwebule mu na nwata kele nwa kanwa nwelu ovidio Oro ndebi alo wana tuze madudu Obone nene ebutele meguni Emali nife na ebutele megu Ndebo nwaja tuwechi munya Nobuchi mu na ebutele megu Nwamuloba na egwulonu ya Oro ndebi alo wasina ino n'ogboli N'ogboli na nebutela jegu Ogboli na ebutere egwu macha Na mogu ngwale mdowane Onye galo wanye mana kalaki ya Naka muna wana mara Nakulu nuno ye woye palia Onuma wana mu na walonu ya Oi! Wali! Etu! Wandi oboro jibili kanu na akpọ Ndị oboro jibili nwanam Ndele mwawa jide gwo babia Dudu aja ni bụ oke mmili Dudu aja ni bụ oke mmili Ndị oboro jibili nwanam Dudu aja ni gegwu na akpọ N'ogbo nwere obi bịa Abịa mụrọdụ koje lidu awọ Dudu aja ni nwanam Biri matiri ake n'azụ N'ime ele mmụọba ahụ Dudu aja ni manụlọ ọnụ Kama nwere obi bịa Abịa rọdụ ke n'azụ lahịrị Nyaka iti nwe gbala n'ụlọ N'ime mmụọba na mụbịa Dudu aja ni bụ oke mmiri Dudu aja ni belu tahịlị Nwa mụlọba na awala ọlụ ya Dudu aja ni manụlọ ọnụ mụ Kenwa nwere obi n'ụlọ ya Ondi ogboro ji wee bili Dudu aja ni nwanne m Odogwo nwere obodo dozi obodo ahịrị Ndeka mụ na yo na mara Akulu na maronye baraku Waya Akululu no ye wonya waya ikolo bego ya nenu Akululu no ye wonya waya ikolo Onye bare goli bego ya nenu Dudu aja ni kwa oke mmili Akululu no ye wonya waya Dudu aja na bagale lulo Akululu no ye wonya waya Ibiri kambiri onenu wa Akululu no ye wonya waya ikolo bego ya nenu Wondo oboro jibili kanu akpọ N'ogbo nwere obi n'ụlọ ya Bọni mi legbu na ọka nwa N'ogbo nwere obi n'ụlọ ya Bọni li legbu na ka egwu na akpọ N'ogbo nwere obi ya Aka ezi igwe aka mụ na akpọ Bọni mi legbu na ọka nwa Aka zara na mụ ya Bọni nwere obi nwanne Bọni mi legbu na ka egwu na akpọ Ndị oboro jibili nwanne Bọni mi legbu na manụlọ ọnụ mụ na Akululu nọ ihe gwenye kpalịa Bọni mi legbu na manụlọ ọnụ mụ gwaba ewu Bọni mi legbu na manụlọ ọnụ mụ gwaba ewu n'ụlọ Bọni mi legbu na ọka nwa nwere obi n'ụlọ Olu oyibo kere na alụla anyị Ya ka iti gbala na enwere ụlọ ọdagha Bọni legbu na ka mụ na akpọ N'ogbo nwere obi nwanne Bọni mi legbu na ọka nwa N'ogbo nwere obi n'ụlọ Aka gbala na ebe alụ ụlọ ọdagha N'ogwu na mụ lọba alụ ụlọ ọlụlụ Bọni legbu na Bọwa Odogwu Ayo
onye kpalịa dịka ụlọmụ Igbo ka ngwụlọ ọnụnụ Akulu ụlọ egwu onye kpalịa dịka ụlọmụ Igbo ka ngwụlọ ọnụnụ ọrụma nwanne m na-agwụla egwu alụsị egwu Anam na-egwula ọnụ ya ọrụma nwanne m na-agwụla egwu alụsị egwu Anam na-egwula ọnụ ọbara nwanne m na-agwa agwa mmiri ewu ndị obodo ji bilika dị na-akpọ ya ndị obodo ji bilika dị na-akpọ ka nwa nwere obi ya oke nwa Pọlụ na-ekwe nwanne pili oke nwa odogwu Pọlụ na-ekwe odogwu nwe Pọlụ bụ oke nwa Pọlụ nweji gbadawa n'ụlọ ọnụ anakwa na pili m na oke nwa pụtara Pọlụ ka a na-akwa odogwu nwe Pọlụ nwanne ọlụ oyibo ka iji eliju ahụ na ka esi gbara alịnwalụ n'ọdara aka gbalị moto na nwatakịrị oke nwa Pọlụ nwanne Pọlụ na-ekwe n'ogwu onwere obi nwanne Pọlụ na-ekwe na bili ndị obodo ji bili oke nwa Pọlụ ga-edozi obodo anyị obodo anyị mma ọba ka anyị nwanne mma Pọlụ na-ekwe na bili jikọta ka ọnụ ka obodo anyị nwee kwụrụ ọnụ ndị obodo ji bili ndị nwere obi nwanne oyi oke nwe egwu ndị nwe eme mma ọnụma nwanne m na-agwala ọnya adekere jilọsụ mmebe bịawa n'ogwu onwere obi nwanne jilọsụ mmebe ga-ewialị ndị obodo ji bilie nwanne jilọsụ mgbe nwere ogwu nwanne m oke nwa nwere ogwu bịa ụlọ oyibo ka iji gbala alịnwalụ ụlọ oke nwa nwere ogwu bịa jilọsụ mmebe ọnụ mbekene yi enwele gị nwanne mmadụ bịa jilọsụ mmebe ka na-akpọ n'ogwu onwere obi nwanne n'ogwu jilọsụ ọga nwa asị m ukwu ndozi obodo anyị jilọsụ mmebe ọ bụ olu oyibo ka iji gbalị n'ụlọ ime obodo anyị pọwa oyi Akulu ụlọ egwu onye kpalịa n'ogwu jilọsụ gbanụlọ ọnụnụ oke nwe egwu ndị nwe ama mma tụmawụta ụbanụ n'ọnụ tụmawụta ka egwu na-akpọ ndị obodo ji bilie nwanne m tụmawụta odogwu alụsị Anam jeje mba ya nyabụ iwela ọka alụsị oke nwa chụma bụbo ya gwụlọ tụmawụta bụ oke nwa chụma nwanne m alụsị mgbe ọgbajeje obodo nata ọrụbo chụma igbu ya gwụlọ tụmawụta weze dibịa bịa enwele gị nwale mmadụ ịnụlị ya tụmawụta oyi ndị obodo ji bili agwụrụ si na Akulu na-egwe kpalịa oke nwa chụma bụ n'ụlọ ọrụ aka gbala na ịgbalụ n'ọdịra tụmawụta ka egwu na-akpọ ọrụbụ ndị obodo ji ebili ndị ele mmọgba ji nwe bili ka ga-akpọ biko na idozie n'obodo anyị ọkamedo ka mụ na-akpọ ọkamwedo bụ onye ahịa ọgwụ ụlọmedo onye ahịa ọgwụ bịa amalịghị mmalị mmadụ bịa oke nwedo bụ anụlọ ọrụ ọrụ ndị obodo ji mebilie n'ụwa ụlọmedo bụ anụlọ ọrụ edo onye ahịa ọgwụ bụ anụlọ ọrụ ọkamedo ka egwu na-akpọ enweleghị nwale mmadụ bịa oke nwedo bụ agbachikolo nwanne m na-enweleghị nwale ife ịrụlị ya edo onye ahịa ọgwụ oyi oyi anya nwayọ n'ebe egwu ndị nwe ama mma ọlụma nwanne m na-egwula ọnụ ya Akulu ụlọ yi egwu onye kpalịa dịka oli mma Igbo ka gwụla ọnụ ọkawa n'ebe egwu ndị nwe akpọ nị udeze tu na nwanne m oke nwatu ka egwu na-akpọ odogwu tu na nwanne m tuna ka dozie obodo anyị mma ọba ka ịkwụla ọnụ oke nwatu na ka dozie obodo anyị oke nwatu na nwanne m udeze tuna ka dozie obodo anyị n'obodo anyị mma ọba anyị ya ga-asị nne m ụlọ na-ewute mụnye obodo anyị mma ọba agwesị ndị mmadụ anyị gwawa akwa nne m ụlọ na-ewute mụnye udeze tuna ma ekene ugwu asụ akịrị na azụla ya gabaghi ije n'ụlọ nwadara oke nwatu na nwanne m odogwu tu na ma anụla ọnụ m ọrọgwụ ndị obodo ji ndị mmụọgba ji bili ọgbaba ka anyị na-akpọ ọnwale na
lebe anyị na-akwala akwa onwe lebe anyị na-akwala akwa ụmarụ na mmụba akụ ka anyị na-akwali ọ na-ala egwu na nwụrụba nwụle ọ na-ala egwu na abụkọla ịnwụla onye ka mụ na-akwala akwa ọ na-ala egwu n'ụkalịa mụdo owo mmadụ n'obegolu ọ na-ala egwu n'ụkalị na-akwali owo mmadụ anyị n'obegolu ọ na-ala egwu n'ụkalịa mma bịa ewuru ya ewuru kalịa maka ọnwụ bụla ọbụla nwụrụ ahụ na m akwali egwu ọnwa mara nze ma nwara kpala nne m bụ akwala awa ọ na-ala egwu na abụkọla ya nwụrụ ahụ na m akwali egwu oyi Akulu nọ nyewo n'ọkpa ya Akulu nọ nyewo n'ọkpa ya onye bara ego ribe ego ya n'elu ụwa Akulu nọ nyewo n'ọkpa ya aja kere obidi ka ka nakpọ obidi ka ọma aja obidi ka ọma aja ka egwu nakpọ ọka nwa nwere ogwu onji ndị obidi ka ka mụ nakpọ dogbu onwe lobi banụ n'ọnụ obidi ka ọma aja se mụ ke n'oli akwụ ya ijele nwa ya banụ n'ọnụ ụnụ ọba nwaanyị na banụ n'ọnụ mụ dịka ọmụ ọbaba mụrụ mmanwụ n'abọ dịka ọmụ ọba agwụba mụrụ mmanwụ mụta na ji ya nwaanyị abịa ụnụ ọba ijele nwa ya ka nakpọ enwele gị nwele mmadụ bịa ụnụ ọba ijele nwa ya oyi ụnụ ọba ijele nwa ya tụli misi abịa mụta chi ji ndụ nwanne m mụta chi ji ndụ nwanne m bịa ka nwa nwele obi bịa ụnụ ọba ijele nwa ya mụta na-echewo ụka bụ ọka nwa dụka ijele bụ anụmanụ ụnụ ọba ji nwa ya anyị gwuru si na-efega emega emosi n'afịa ahụ mana anyị gwuru si na Akulu ụlọ egwu ya kpalịa Akulu ụlọ egwu onye kpalịa dịka ụlọ mmụ Igbo nwanne m onye tibuta na bụ na akpụ natara ụlọ ka ahịa azụ aha mmụ Igbo oyi dọrọ m nwa ọbịa banụla ọnụ m dọrọ m nsọ nwere ogwu banụla ọnụ m dọrọ m nsọ ka m na-akpọ bụ mmadụ dọrọ m nsọ ka egwu na-akpọ ọka nwa nwere ogwu banụla ọnụ m dọrọ nsọ nwere ogwu ka egwu na-akpọ ọnụlụ ya dọrọ na Akulu ụlọ egwu onye kpalịa m nsọ nwere ogwu banụla ọnụ m dọrọ m nsọ ka egwu na-akpọ ọka nwa nwere ogwu banụla ọnụ m dọrọ nsọ nwere ogwu ego akwaziri agwa dọ na nwunye gị nwebụla ahụla nne m mụrụ na agwa agwa ya ijele nwa ji kwụsịgaba ime luzie n'ụlọ ka ọmụnya bụ nwa nne bụ nwa ya nwebụla ya nwụla nwụ ifeọma achalugo nwa ya achalugo nwa ya nwebụla nwụla ifeọma bụ nwa ya nwebụla nwụla dọna m nsọ ka egwu na-akpọ n'ogwu onwere ogwu dọna m ụmụ na-ekwula ọnụ m na Akulu ụlọ egwu onye kpalị ha oyi tie ide Ekolobia na-emenu ụwa na-egwu agbagọmala na-emenu ụwa na-egwu agbagọmala dịba ya ụmụ Igbo na-egwu agbaka m isi n'igwe ụmụ Igbo ya Akulu ụlọ egwu onye kpalịa chiedu dịrị ahịa banụla ọnụ chiedu dịrị ahịa ka egwu na-akpọ bụ mmadụ na mmụba bụ yedu dịrị ahịa ịmalị ka anyị si aga ịmalị ka anyị si ama osite akwa nze bụ anụlọ ọnụ m osite akwa nze bụ anụlọ ọnụ m onye ka nwoke obi gị bụ anụlọ ọnụ osite akwa nze bụ anụlọ ọnụ m osite ka mụ na-akpọ aka dịlipe na nwanne m osite akwa nze ka egwu na-akpọ aka nwoke obi gị nwanne m nwoke nwa ticha bụ anụlọ ọnụ m osite akwa nze nwanne m n'okwuru abịa tara m nke egwu na-akpọ osite akwa nze bụ anụlọ ọnụ m aka nwoke iji egbula na mbara n'ime Anambra West n'ime osite akwa nze nwanne m n'ogwu onwere ogwu nwanne osite akwa nze bụ anụlọ ọnụ na Akulu ụlọ egwu onye kpalịa oyi ejega n'ọfọ maka egwu na-akpọ n'ogwu na mmụ igwe na amụ nwanne
Ogamele waya banu lolu enolia. Ogamele waya kegu nakpo dogbu onwele obi wala. Ofome ma kegu nakpo dogbu onwele obi wala. Ofome onwele obi banu lolu. Ofome ma de banu lolu. Ofome ma odogura mi gwana mu. Ofome onwele obi kanu lolu enolia. Silibe chumba nwelogu banu lonu silibe nwelogu banu lonu doguna modara banu lonu silibe mopoto banu lonu silibe chumba banu lonu oke nwa nwelogu banu lonu Akulu no ni kwona pade a silibe silibe nwelogu banu lonu oke nwa nwelogu banu lonu silibe chumba Akulu na maronye baraku neno wa Akulu no ni kwona pade a Akulu no ni kwona pade a onye pade go ni bego ya neno wa Akuti nyere wata banu lonu sonde onwele obi nulia Akuti nwere wata ka egwu na-akpọ sonde onwele obi nulia Abuja mokede nwatula aka gị sonde onwele obi nulia Sonde na Akulu no ni kwona pade a olma wala me nulia Oyi Ewa yi Kuba banu lonu ndida mo Kuba nulia Kuba dogwolu legwu nwa mama Neli mojo to nulia Dogwojo to ego mmili oke wa nwele obi nulia Dogwa na Akulu no ni kwona pade a dogwo nwele obi nulia Demosa na bolo nwa bulielu no kora kilia enulia Dogwojo to kene Kuba bo ma Ewa yi Kuba nulia Kuba iwonye male ko ya kuzile nwate ya Ewa yi Kuba nulia Iwonye nwele ko ya nye nwannu ya Ewa yi Kuba nulia Iwonye motale ko ya kuzile nwate Ewa yi Kuba okemmele Dogwojo to laralalo Alusi egwala mwala Oma wala ya Dikolo mwibo nebunai Wey! Oyo! Atachi mu Twitter banu lonu Alusi egwu banu lonu Atachi nwele ogwu kegwu na-akpọ Oke wa buleri nulia Atachi mu Twitter kegwu na-akpọ Dogwo nwele obi nulia Wey! Oyo! Akulu na maronye baraku neno wa Akulu no ni onye jide go ni bego ya neno wa Akulu